Nkwenye chiri na zere achọrọ m ime ka ị mara na ọkwọ okwukwe ị nwere ebe ịtụkwasị nchekwube gị ya believe mere ihe adịghị agara gị ọfụma. Ịbịa wee kwenye na otu ị nọ na ihe edere ede n'akwụkwọ ga-enyere gị aka, ga-azọ gị ndụ, ga-eprotect gị, ga-enyekwazị gị ego, wee chefuo na o nwere mmụọ dị gị n'ime nke so gị wee bịa ụwa. Isi na ife dị n'akwụkwọ ga-enyere gị aka, mana eme isi na ịmara ife na-eme na ndụ gị. Ka ị na-anụ onu achọrọ nke ị na-atụsasị ozi a na-ala ike na-eshi ya ka i nwee ike wee nyere ndị ọzọ aka. Ọ bụrụ na ịfụ ihe m na-akụzi, follow m na ị ga-amụta ihe na ya, na-esonye m ka ị wee na-afụ ife ndị ọzọ m ga na-akụziri gị na nchọ ka m mepee unu ya ka unu ghọta, ka ị nwee ike ghọta onwe gị. Mara na ụmụ ihe ndị a niile ị na-afụ iji anya gị afụ abụrụ otu ahụ ịfụrụ ya ka ọ dị, na o nwere the other side of it. N'ihe a na-agwa gị na o nwere ebe ọzọ chi dị, na Baịbụl ga-emerụ gị nke a, na Jizọs ga-emerụ gị nke a, na ife ndị a niile amanyere gị aka. Ọ bụrụ na ị gaa na mpaghara obodo dị iche iche, ndị ọbụla nwere chi ha na-ekpere, ndị ọbụla nwere omenala ha. N'ọsọsọ n'Afrịka bụ ebe m fụrụ ewetara ụka, ndị ọcha wetara wee tinyere ụka, ndị ibi na ndị wetelu ndị Afrịka ụka one dị na be ha. Unu kazịa ndị wetelu unu ụka, kazịa ha mara ife dị na ya nụ, unu wee na-egbusisi onwe unu. Ndị ọcha na-agụ histrị na-afụ ka ife na-esi aga, abịachọcha ụzọ a ga-esi wee megide ndị be anyị, wee nara ndị be anyị ife anyị nwe ka anyị ghara ịghọta onwe anyị, ka ha nwee ike wee chịba anyị, wee wuru Baịbụl ha dere wunu na Jizọs na-eme exist, wunu kpewere ha. Na ọ bụ na igbusie mmadụ na ihe ọchị ha bụ Jizọs adịghị n'akwụkwọ, na ọ ga-enyere gị aka, na ọ ga-agbaghara gị jee n'igwe. Ma ịbịa n'obodo ha, ihe niile a ha dere n'akwụkwọ ha dị eme ya. Ha jide ndị ojii abụrụ ha ma nke a na-egbusisi ndị ojii, ma ndị ojii a na-egbukarị, ma ndị ada egosi n'iru akwụkwọ, bikos ọ dịrọ ka Afrịka ọ ga-abụ ene kparara m egosi n'iru akwụkwọ, maka na ha bido yuzuwe ịntanetị mbọsị a. Ndị ọcha bụrụ ihe niile ka ihe post, o nwere ihe a ya post atụọ gị nga mgbe na-akụziri nke unu ghọta na ihe niile na-emezi n'Afrịka na ọ gbara aka. Mara na ife niile a na-agwa gị na ọ bụrụ maka enyemaka gị, na ọ ka anụrụ gị ife ị nwere. Afrịka nwere onyinye. Afrịka bụ ndị izi ekere n'ụwa. Afrịka bụ ndị izi ekere n'ụwa. Okuke wee sị mụ gwa unu kwere na onwe unu. Ife ọbụla akpọrọ Baịbụl tụfusie ya. Ife ọbụla bụ ife a sị na akpọdo Jesu n'obe o ji wee nwekwara gị ọnwụ, onye nwụrụ gị ọnwụ. Ife nna nna ha ji wee na-echekwa gị, wee na-echekwa ezinụlọ gị, abịasị gị ngwa gị kwapụsie nọ ife a mere na ịdị aga n'iru. Ngwa na onwe gị ahụ kwapụsiri ihe niile ahụ, ka ife ọma si emere gị na ndụ gị. Mgbe ahụ ka ife niile na-eme na ndụ oge akazi ndụ, bikos emego overshadow pọwa gị wee mee ife niile a chọrọ ime, bikos once ikweta na ihe aha nna nna ha ji echekwa gị na-arụ ka ọhụụ, mgbe ahụ enwetago gị onwezi ife ọzọ, ike gị agwụgwọ, wee bazie gị ime wee sụọ ọka akwụ. Ị nọrị na-ebe ịma na-akpọkwara gị isi ala. Achọrọ m ka ị mara na onye ọbụla niile nọ n'ụwa anyị niile bụ ofu, mana onye ọbụla nweziri onyinye o ji wee bịa ụwa. Ịpụta ị na-akpọrọ mmadụ ibe gị isi ala, ị na-efe mmadụ ibe gị, chefuo na onye ahụ ị na-efe onye kwesịrị isi efe, ị na-asọpụrụ gị, mana bikos na iwerugo ndụ gị lesị ha, welu onyinye ị nwere nye ha. A sị na onye ebere ihe o nwere na mgbe o furu ka ọ ya ama the meaning of ife ahụ o nwere.
na-etinye ife nna akụzi n'ọrụ na-echi ya na ihe nkọwa m bụ ka gị onwe gị kwenye n'onwe gị, kpewere onwe gị ka ị kwụsịrị ụka taa ije n'ụka for many years, ihe na-esiri gị ike, orube mgbe ị ga-ajụ onwe gị ajụjụ si ka nna ka ikpekenere onwe gị ka ị kwenyegoro na o nwere mmụọ, maka ife niile na-arụ ọrụ ụtụ okwukwe ihe ị kwenyere wọnsị ị kwenyere na o nwere mmụọ dị gị n'ime, na o nwere mmụọ so gị wee bịa ụwa, ị nwee ndidi, ị ga-afụ ife adụ, ibido ghọtaba ife niile, anya ga-emepe, maka na ị nwere anya mana ị ga-afụ ụzọ. Anya bụ ebe ọ na-eposuru ihe ije na-ekrem ma ndị na-atapụ ife ọjọọ ha metere, tap on their blessing. Ọkwa onwe gị ka ị na-eme, ndị ya ka ị emegide ụmụgwọ esorokwu ya na obodo ndị ọzọ ihe a na-agara ha ọfụma anaghị ana jọs ife na-eme na ife ada aga ndị ife mmerụ ndị dibịa ji wee tinyere aka n'ihe ọjọọ bụ because of ihe ndị pastọ na-emezi, maka na onye ọbụla na-achọzi ego ebe asịzi na onwere onye chọrọ ịba uru, ndị ọjọọ wee kpagbuzie ndị dibịa ime, mmụọ ọjọọ kpagbuzie ndị dibịa ime, ụfọdụ ndị dibịa, maka ndị pastọ niile bụ ofu, ndị fada niile bụ ofu, were ọgwụ wee na-etisi bụ ndị mmadụ na ndị mmadụ n'iyi. Ghọta onwe gị na kwenye n'onwe gị, mgbe ị kwenyere n'onwe gị mmadụ ama ndesi bụ gị n'ụwa, and onwere ife ọbụla mmadụ ga-emenwu gị, ọ maka na ikwenyere onwe gị, and ị na-emekwa ife ọbụla na-eme, ma na ikwenyere onwe gị abụrụkwa ịgwọ ọgwụ, a na-emekwa ugwu ya, ị na-agwọ ọgwụ na-ebitụkọsị aka na ife ọjọọ, ọ bụrụkwa nya bụ na ikwenyere onwe gị. Believe yourself, kpewere chi gị, kwụwa aka gị ọtọ, etinye aka n'ife ọbụla bụ ọgwụ. Ife ị nwere ike imedo ha maka nchekwa gị bụ ịchụ àjà. Ịchụ àjà bụ iwere ihe nye ndị onwere ọkọọla ha, ma ọ bụ iweta nri ma ọ gote ụmụ ife dedobie n'akụkụ ụzọ, ọnya bụ ịchụ àjà. Ọ bụrụ iwu na ị ga-egbu anụ, because ọ bụrụ na ị na-egbu anụ ịmara ihe ị na-eme, okwu onwe gị ka ị na-eme, maka o nwere ike ọ bụ ihe ọbụla ị na-eme, ihe ọbụla ikwu n'ọnụ nke ikwu ite ahụ ọ nachighata gị, ọkamma na ị mere ya n'utu a inyere ndị mmadụ aka ka ọ bụrụ na iji igoro ife dobe n'akụkụ ụzọ na o nwere mmụọ nwe ebe ọbụla ị na-aga. Otu anyị si ekiri fim ka ụwa mmụọ si ekiri mụ na gị na-abụ, na ọ bụrụ na ị bụ mmụọ ị nwere ike wee ghọta ife ndị a na-akụziri gị. Ọ bụrụ na mgbe ị batara ime mmụọ ọfụma, nọdụ ọfụma spiritual, mata onwe gị mgbe ịghọta ife na-aba gị, ịma na mmụọ na-ekiri anyị otu isi ekiri TV na-afụ ife niile na-aga, ịghọta na ife niile anyị na-eme bụ jos na-ewe eso onwe gị taa, were onyinye ị nwere na-etufusi taa na ikwesị iji wee nyere onwe gị aka, were ya na-eyighe eyighe na-abụ iche na mmadụ wee ru ịma na ndị ọzọ ndị ka wee fụ ụzọ ji mmụọ ọjọọ arụ ọrụ narụ gị ife ị nwere wee na-ebi ndụ na-ata ahụhụ, asị gị na o nwere ebe wee n'iwe, na o nwere ebe ọkụ mmụọ, ịbịazi ije tinye aka n'ife ọjọọ, tiwe chọwazi ọgwụ ya agwọ. Ịgwọ ọgwụ abụrụkwa omenala Igbo, aka na-ekwukwe ya ruo echi. Kwenye na o nwere mmụọ so gị wee bịa, kpewere ya ọbịa sị ya na-abịa gosi gị onwe ya. Ị mara awa ọjị were ọjị, mara eji nju mara eji kandụl were kpee si na mmụọ ka ị na-akpọku. Ọ bụrụ iwu na ị ga-egbu anụ n'ihi eme ihe ndị a niile, bidokweru na obere, ọ mmụọ ga-agbaziri gị ụzọ iwe emewe ihe ndị ọzọ mgbe ị matara mmụọ gị. Ọ bụrụ iwu na ihe eji maka fe dibịa kazi nkụ na bụ ụzọ kpekwere onwe gị na ihe aghọta onwe gị, tinye ife ọbụla nke m na-akụzi n'ọrụ, like ya, share ka i wee nyere ndị ọzọ aka na ọ ga-adịrị gị na mma.